alụmdi na nwunye na-erubeghị 7 years ọ na-amụ na 13 children. Every year fu. Every 6 months otu aka ụnụ na-abụshi nwa. Uche nwe na-eru na-IMU samụọ ya. Amaghị m ma ọwụ ụlọ ka ejide akụkụ akwụkwọ nsọ ahụ kwuru si go into the world and multiply. Amaghị m ma ọ gị na di ka elere anya n'ihu kpuo ya. Ụwa na-arapụ n'ahụ. Anyị anaghị ekwu maka ndị ọgaranya. Yes, anyị anaghị ekwu maka ndị gịnị ọgaranya. Maka na o nwere ogo mmadụ ga-eru n'ụwa ọsọkwa gị mụọ 100 we still cater for them. Ị ga-azụkwa ha nye ha quality ka ọ pụta n'ihe onyonyo nwaanyị ahụ mụrụ otu ya 30 one community bịa na ụmụaka kpọpụta ha ụwa chewe ha ihu n'ahụhụ nke a na-ere pure water nke a na-akwa baro nke ụmụaka ahụ siela anya nke a nọbọyị ejiri ya na-eme ihe sọrọ ha ebe ụmụ gị 6 nọbọyị ha nọcha n'aka mmadụ ha na-ekpesara gị ma ọ mee ihe nwa a na-eme ma adịghị mma gị si ya biko nwa m nagide nkịta nwere ndidi ga-atọ ọkpụkpụ siri ike asị ọcha ewere nwa gị tọnụọ ya turag mere anyị ji anụ ụfọdụ akụkọ na-ada ntị woroworo o nwere nke mere na steeti Imo otu nwaanyị ọwa ma m asị ji mmiri ọkụ otu a lee aka nwatakịrị ya na ya bi darie ya uche ọ zụkwara ya sọwa ọkụ kandụl lekwa ike nwatakịrị anya ihe o ji wụrụ nwaanyị dajarie ya. Kedu ka nne m mụrụ nwa otu a na ogbu a gịsị nne m kpọrọ m kpee ga mmadụ my mother ikpere gị ọ ga-ajụ gị sị na ụdị ole what do you mean how lee kedu ka ihe ahụ ga-esi awụ ọkọ nwa m ọ na-aga ebe ahụ onye na m inye ya nri ama m na-aghọta onye ya na mụ nwa inye ya gịnị nri ma ya fọdụ ịga na nke mmadụ gị ime gị n'ebe ahụ ama m na-aghọta kedu ihe ọ na-aga ebe ahụ gị ime gị were ụmụaka kpọpụta ụwa dịka ị na-akpọga ha bụ ịdịkwa ime ịmụchakwa nke ahụ ịdị ime you will still born again. Mma na-eme onwe ya ihe chee na ọ na-eme ọbọ gị na-eme onwe gị chee na mmadụ na-eme gị na-achọ onye na-ekechi di gị na-achọ onye na-ekechi gị nwa na-emepụta nsị na-adị arụ ụnụ worst unu bi n'otu ọnụ ụlọ uche nwaanyị o ji wu ndị bikara otu ọnụ ụlọ na-aka amụ ihe exactly my question. Nke nwoke adịtọ nnọọ fertile ka ihe na-amaghị dịkarịa ihe a tụrụ anya uche adịghị even do am nke nwaanyị abụrụ nwaanyị Hibru ịkpa ya aka otu a chara uche ọ one touch pịa ụta na ndị na-emeta aka nke nwaanyị abụrụ ụdịrị nwaanyị ahụ nwoke gafee ya n'akụkụ ọ dị n'ime nwere aka nwoke si gafee ya n'akụkụ ikuku nwoke kusa ya pịa o kurula just like that. I don't know how God ji mee ihe ka ya dịara ndị nke pa very fair very easy. ụmụ nwaanyị a na-agbakwa gị ihe ahụ adịkwa ime ọgwụ Clara a ga-ebukwa ya na-ata ahụhụ ya survive cha ya a ga-ebukwa ya na-erekwa pure water na-eme nta na-eme ime emechaa akpa ya mkpesi a ga-amụkwa nwa anyụọkwa ya ka mamịrị anyụọkwa ya bụ nwa ka mamịrị nyụpụta ya otu a gị hụkwa ndị nke big man ụmụ nwaanyị ndị nke ọgaranya a na-agabiga ọtụtụ ihe a ga-emefu ukwu ego nga agaghị ụlọ ọgwụ eziokwu amami na-aghọta gị bụ ogbenye nyere onwe gị aka nyere ekene onwe gị gịnị aka 2 3 4 is okay how you can train amami na 5 is okay you can manage 5 ka hapụ iwe echi abịa n'ụwa kpọgakwara ya ebe a ikekwe ụnụ agbazi ọgaranya people can continue ụnụ na-amụzi generation si mụọ abịa n'obodo unu hapụrụ n'ofu street so gị ma nwee na you get this street gị na ụmụ gị ebe ị pụtara ụwa bụ ịmụ nwa agụkọtala ụmụ ahụ esi na chi apụọ na chi aba na chukwu agụkọtala aha ndị nke chukwu efe anọzi na kele agbala aha niile dị n'ụwa o nweziri ndị nke amụọ nwa echiwezi aha a ga-agụ nwa n'ihi na agụchala ihe nwere ike ịgụ what is all this? ọghọm dị na nwunye na-akpa ya ego ịmụ oke ọtụtụ ụmụ nke mbụ wee bụrụ ezumike ga-agba ọsọ na ndụ di na nwunye dị otu a no rest na maka na nke nwoke ga na-awụ ọkụ tuta nne nwaanyị ga-ahụ ihe ụmụaka ga-eri maka na ụmụaka abewe n'akwa ị gazi ha na enwe nri ha mechie ọnụ ụmụaka
ụmụaka ama ihe a na-akọ. Exactly. Ya chọrọ iri nri anyị gụrụ bịa ha ugbu a they want to eat now. Ọwụ chere m abịa. Ama m ghọtara. Ọ ga-emezi oke dọlị ka ihe m ga-eme iji hụ na m na ezinụlọ m anyị nwere ihe anyị raịtọrọ anyị ji tito n'afọ na nkịta. Uche ya ga-emezi ya ma ebe ị kwesịrị ịga arịa ma ebe ị na-ekwesịghị otu aka ị ga na-agbagharị. There is no peace for the wicked. But you're not wicked though, but no rest. Ịma ka onye ji otu nwa si agba mbọ abụghị ka onye ji ụmụ asaa si agba mbọ. There is difference. Biko ka ọ dịkwa ya bụrụ na isonye hụrụ anyị na Facebook anyị ga-ebe ahụ gaa kiriwe anyị live zibatakwara anyị ozi go to Facebook kiriwe anyị live ebe ahụ. Iruo Facebook gị sacha maka Echo FM 100.7 amami na wata ka onye kpọ otu nwa si agba mbọ ka onye kpọ nwa abụọ nwa atọ si agba mbọ abụghị ka onye kpọ nwa asaa si agba gịnị mbọ. No rest. How you go rest mgbe agụrụ chọrọ igbu your family? Kọwa ụgwọ akwụkwọ uche chekwala otu emechiri skuul mgbe emechara ụlọ akwụkwọ emeche maka ihe omume ekeresimesi chere Jenụwarị iru o nwere ọtụtụ ezinụlọ gaa n'ihu nwaanyị ọma ya chewe ị ga-akwụ ụgwọ akwụkwọ onye ka uche ọtụtụ n'ime ha na-eji ego n'ụlọ akwụkwọ ndị ahụ ha ji ụgwọ ya na-eme na-eji ahụ gị hụ echenji skuul na tam ka iru tam ọzọ ekwurola akwụkwọ ihu ebe ọzọ they can meet up. Ya na-eme ụfọdụ ụmụaka gị hụ ha buru ihe n'isi bata ime ahịa gị hụ maka nne na nna ha ga-azụ nwunye ha abịazi ejizi aka ha na-erezi ahịa ka ha zụzie n'onwe ha na-azụkwa nne na nna ha mgbe ha pere mpe gị bido nwata ebido ịwa ahụhụ n'oge as early as at tender age uche ya bido ụgbọ ahụ zụwa family ya very early ọ tawala ahụhụ ama otu penti garị o jisi ike bụ ọchị wem elo ya ka agụ wororo m penti garị agụ ejisi ike bute otu akpa rice give that akpa rice 1 week charara m ya agwụ tribe of Judah ọkacha ndị ka mụrụ nwoke ịmụ nwoke na-eri tu tribe of ụmụ nwaanyị erika ụmụ nwaanyị na-eri ihe kodedili ụmụ nwaanyị na-eri ihe kodedili akwụkwa kiche iwe ekpechi ha nite rice otopiam erifula elu oli ya ụmụ nwaanyị na-eri ọkacha ndị nke a na-efe isi aka eji eri shawama ha na-eri wetin no good ọkacha njọ ndị a dịrị gịrịgị ha na-eme gị ife ilie na ịhụtụrụ ebe nwaanyị dị comfortable n'ụlọ nna ya ọwụkwa ebe nwoke kpọ ya Clara nwoke ọcha allow me to talk. What are you saying? Asị m na ụmụ nwaanyị na-eri Madam Mary Kids na-ekwu ya. Chinekele ịma nwaanyị ọma chere kene ka m gwa gị ị hụrụ ịchọrọ ịma ma nwaanyị ọ na-eri nri hapụ ya ka ọ nọrọ n'ụlọ nna ya feel comfortable feel at home ọ bụghị ebe nwoke kpọje ọ gara aga fisie nails bịa were ebe ahụ were mparato ọkpọ ya chie I don't eat swallow inye rice yo meyota yo me ya hapụ ya no na moke ị chọrọ ịma ma nwaanyị ọ na-eri ihe ka ọ bụrụ n'ụlọ nna ya ebe ọ ma akpa n'obi ebe ka a na-akọ ihe a gị hụ na nwaanyị ma ụmụ nwaanyị nwere ndị nke maka ihe o nwere ndị na-eri nri ka agụ uche ịgakwute ebe obi ite na-akpụ atọ gịnị ka a na-akọ Anita, you telling us from experience? Yes. o wee bụrụ ya ị na-amụkwala mụkwa aka ị ga-azụli onye Chineke na-enyere aka na-enyerekwa onwe ya aka mma na-eme onwe ya echie na ọ na-eme ọbọ onwe ya onye na-emego ọwa oke ọtụtụ ụmụ ịkpata 10,000 naira charara m ya efuo ijisi ike kpata 20,000 naira eji ya sie so ofe naanị ya agbọ amana ghọta onwe ya ebe ọ ga-eru no ịkpata 50,000 nri abụọ charara m 50 ala nke nwoke na-ata na-azala nke nwaanyị na-awa ọkụ round the clock si lo ihe ha work around the clock ọ gakwa eme ya kwụsị erukwa n'abalị ya bụ nwaanyị mmadụ sham kemgbe unu lụrụ di na nwunye ọ bụ ụdị otu ala ka unu zụrụ unu enweghị ụlọ onweghị dị any achievement ọ na-anụ ụmụ ka unu pụtara unu kpata ego chere m eji ya azụ garị eji ya azụ rice eji ya azụ beans eji ya azụ ngwa ofe ọ gwụchala ihe unu pụtara ụwa bụ ime ofe na rice ofe na rice ofe na nri unu ga-amụ n'ịzụ ụmụ uche a ga-enwezi ohere iji rikwana ihe dị mma zikwana ihe dịkwa n'oke n'anya asị gị ofu ite ofe na-agwụ n'abalị abụọ dia joy na-alazi n'abalị ọ wee ebe joy ha na-ala enwere nke ọnụ n'otu ụgbọala m dị ya sị na o megidere ihe nga ọzọ ga-ekwentị ya sị chai
na ọ na-emezi ya bịa ya chie ya ụtọ ya were ose wujuo ya emekwa n'ụwa gịnị so that ha ihe ri obere were mmiri nwujuchi afọ si Chineke ekwela ihe ọjọọ nwaanyị ya wicked ka ụmụaka nwee ike jụọrọ ya nri ka nri ahụ nwee ike nọtụkwuo ya were ose wujuo ya ọ dị ego gị nwa bụ onye nke nwoke leelu ka ihe dị gị na apata okwu ga-eji arapụta gị ịhụnanụ ya ihe dị gị na apata ụkwụ biko caution onwe gị call yourself to order call yourself to order biko kwanụ ihe na-atọ ụtọ na-egbu egbu thank you ihe na-atọ ụtọ na-egbu egbu ụwa na-ara gị ahụ ọ naghị aradu gị na apata ụkwụ abụọ oh my god naghị aradu gị na apata ụkwụ abụọ ịmagoro gị amatuwa injin ndị ọwụ injin anya ọkụ injin ha na-anya ọkụ ma otu ọ dị ego ka anyị na-ekpe mara ma o nwere ihe anyị ga-ekpete ndị nwa bụ nwaanyị a na-amagoro ihe a na-amatu isu ude wụwọ amịna ghọta ifeela level isu ude ọwa na-eme gị na-arara ice cream gị emechaa ritu edela ime ịwọrọla ọkụ ịwọrọla awọrọ ijidela nwa n'aka ozugbo nwoke na ritu ịwọrọla ma ụdịrị ndị anaghị agala abụ ka aga confirm ọ ma adịla ha ime ọwa afọ ime ruzie 3 months 4 months ebipụta ya sị ọ dị ka adịla m ime o igirigi narọwa ihe a na-achịrị ọchị mgbe ọbụla ịdị available every time nke nwoke kpọrọ gị aka ịdị available amamina nwata ịhụtụla ebe ọkụkọ na-eme ihe ọmagoro rituo kpamkpamkpamkpam no love play no baby leave me you know mgbe ọbụla ịdị as available as ịdị available ka anyị na-ekpe mara ma o nwere ihe anyị ga-ekwute ịma bụ onye nke nwaanyị nwere ike nye aka kọntrol tu ya bụ ihe di gị bụọ gị sam gị sị ya not today no garri is costly rice is costly you know ụgwọ akwụkwọ is costly please nna anyị jidata onwe gị ọ bụrụ ihe m ga-eji ala n'ụlọ nna m ka m lawa please ọtụtụ ụmụ nwaanyị mekwa like that ha lee na anya ọ dịla anya ha ejiwa ka gatụ ohia na-asị ka m ga holiday na gị gatụ holiday yes gị gbara di gị ọsọ seriously o gị gbara di gị ọsọ gị mụga ihe isi abanye ochi ya ga-akpọta onye ọzọ ya continue nwa mgbe ọbụla ịdị as available as o ruchara n'ogo nke ịrahụwa no clothes gị nọrụta weweroro m o nwere ndị mụchara nwa amụcha nwa otu ọnụ ụlọ wee bi ọkọtịn ka eji demarcate ebe ụmụ ụnụ dị na ebe ụnụ bi uche gị hụ ha na piam ha bido onye ụmụaka mekpecha anya wa gị chee na ụmụaka ụmụaka na-ele one room unu emezi ụmụ ụnụ abụrụzi ndị na-agba n'ezi dịka na amụkwa you are still giving birth. Clara iwe ewewele m ewele gị biko calm down n'ihe azụ na-ada iweli okporo ka aka iweli ya elu n'ahịa otu akpọrọ gị price gị jiri speed tụsa ya si iwe ewele gị no verse madam gị nwa bụ nwaanyị na-agabigachikwa ihe ndị a niile yet ụnụ ka na-azọkwa mkpa na-azọkwa mkpa n'elu mkpa na-amụkwa nwa n'elu nwa akpa gị aka n'ọnụ gị si Chineke na-enye nwa akpa gị aka n'ọnụ Chineke na-enye nwa Chineke na-azụ ya nwa na-azụ chi ga-azụ nwa ha mechara gụọ ya nwa ha o chi na-azụ ofu nwa ha nwere chi ga-azụ nwa ọ dị ego wee bọrọ ya gaa n'ihu nye aka nwaanyị ọma ọzọ dị ka ibe ya hụrụ di na nwunye dị otu a ma nne na nna dị otu ọ na-ara ha ahụ inweta ego ha ga-eji awụnye ngwa ọkụ na ngwa ọkụ investment uche ka na-ebe otu eche ego eche save ego Nkechi rịaga taa ụbọchị ọzọ John Chioma ndị nwere mgbe ọ na-awụ nrịarịa na-abịa ya ha niile ya ebutucha ha ya ebu aka azọwa ndụ ha ego nke ahụ esepụta oge gị ji ga kpụọ blọk ma gbaa aja pịa awụnye n'ụlọ ọgwụ awụnye ya n'ahụike ha ka ahụ eme gịnị fiom erukwe ka isepụtawele ọzọ pịa ego ụlọ akwụkwọ ha asị ndị skuul na-akpọ ngwa tụtụ na amanye ekwurola kpọpụ uche ya m na-agwa gị na-eme 247
ekwuru ha shi na skuul ka ekwuba ha na ụlọ akwụkwọ ọzọ n'ihi gị ha anaghị akwụli ụgwọ akwụkwọ ụmụaka nda ime o nwere ha na-akpọ a na-aplan marriage aplan tupu gị lụọ nwaanyị n'uche nke m ịmasị uche bụ akpa onye ọbụla na nke ya gị na nwaanyị gị kwesịrị ime agree si ihe ọbụla ọ sọkwara ya bụrụ anyị ga-ama ụmụ dị gị n'otu a ka anyị mụgo n'ikekwa abụọ bịazie họzụlụwa lee ma ihe ọ ga-eme gịnị ọ ga-adị mma ya bụrụ ma unu lee anya standard of living unu adịkwu na mma ọ na-asị oke mgba ka anyị adịzi ofu Clara na-aghọta ebe m na-aga mgbe ahụ na-enwe n'ike chọpụta na ihe hụrụ these two anyị mụrụ anyị nwere ike inye ha gịnị nri ọ na-emuvu ha totere ama na ihe na-ebutekwa ya oke ime ụmụ a na-abụ mgbe a na-achọ nwa nke nwoke mana ị gaghị eji maka na ị na-achọ nwa nke nwoke na Naịjirịa nke ugbu ụmụ nwaanyị na-emedo ihe anya na-ahụ karịa ụmụ nwoke ụmụ nwaanyị ga-ezigbo weti na ha bụ ụmụ nwaanyị ga-ezigbo aja ahụ anyị ma na-abịa n'ala Igbo nwoke a dịka mkpa yes mana ị hụrụ Naịjirịa assistance this word assistance ị hụrụ nwaanyị ee gịnị ka a na-akọ ịmụọ nwaanyị ịlaferela ịmụọ nwaanyị ime na gịnị ụmụ nwaanyị amakakwanụ ụmụ nwaanyị amaka onwe ndị nke lelezi daadị nwaanyị nwaanyị nwe daadị inụ ọ na-arada ahụ sefu na-abịa n'ezinụlọ na ụmụ nwoke emega ihe ahụ ga ụmụ nwaanyị ga-aga be di ya were ego di ya ya werite ya ụlọ ha ịwụrụ nwoke ikekwe ịmụrụ nwaanyị gị na ya na-atakasị gị ahụ iwe onye iberibe iwe onye gị na iberibe ị hụrụ ụmụ nwaanyị gị ụmụ nwoke na ọwụ na ịmụọ nwoke o nwere ala ka o si tepụta lụọ nwaanyị o chefuola gị ọ chọwala ka isi ebe ahụ nyeke na-efe ka ọ nọchie ọ ihe eji mụọ ya ka ọwa anọchie mana ị hụrụ nwa gị nwaanyị ya nwawa onye ga-anọ na nke di ya na-ezitere gị ihe daadị ime ọ dịkwa ya kedu ka daadị m mere daadị ime ọ na-emekwa uche nne m ọ dịkwa ya anakwana anọ nga achọga nke nwoke achọga ọ bụ ihe nyere nke nwoke nyere nke nwaanyị ka ọ ga-amụ ọ mere nke na-awụghị nwa ọchịcha na-ahụ gị ọ na-amụ tịrị unu lee anya si tịrịa unu ga-emenwu ya unu ha-continue with that tịrị beside uche bụrụ nke m nwa kwesịrị a na-amụdị amụ litere mụọ 4 n'ọchịchị Tinubu ya emekene ị na-amụ ịmụọ 3 ịmụọ 4 ka ị ga-ebuli otu a ka ụgwọ ụlọ ọrụ gị otu a ka ụgwọ ụlọ akwụkwọ ọhụrụ ya otu a ka ihe a na-azụ n'ahịa gị na ihe awụ ukwu oge 19 kiridim oge jinọ mgbe ahụ azụwa atụrụ tawa ero ị nwere ike ịga na backyard gị gị ifere ero ebe ka ịhụkwara ndị obosara ala nọkwa ma iche na anyị ka nọ n'ụwa mgbe ahụ uche welite n'ofu ogbe eji ugbu a gaa n'ahịa welite ofu ogbe eji uche ọ ga-anọ n'aka gị nga gị ji nwayọ mgbe ahụ nna m ji akọrọ m sị n'oge gboo ị nwere ike gaa backyard gị bute eju abụọ uche onye ka wekwara anụ ihe ugbu a ọba ji ozugbo ahụ i butere eju abụọ gị ji ya o nwere ihe ndị ebe ka anyị na-akpọ opiri epiri ama m ihe ụfọdụ ihe a na-eji mmanụ agwọkọtacha ya otu a ọ wụọla nri my father sị mgbe ahụ ị na-achọkwanụ nri achọ ịlọta akwụkwọ ị nwere ike gaa na backyard lụọ plantain nọ na akwụkwọ plantain gị shekie ya otu a eji awụsịa a sị gị ugbu a hụ wozi eju ebekwana ka ị hụrụ backyard ugbu a uche ole ndị na onye na-akọzikwanụ ji ebe ka ị ga-aga vileji ị ga-ahụ ugba gị hụ ndị a nwere ihe ogbe eji na ebe a na-aga apaki ji ma egwupụtacha ji ọba ji mgbe ndị nne na anyị mere nke ahụ there is food there is food a na-achọ nri achọ mgbe ahụ ọwụ ịkpakọ ume iji arụ ọrụ ma ị na-akpa ikpa ume mgbe ahụ ị ga-erikwa nri maka na nri dị a gwara m gị eziokwu ị gaa na backyard mgbe ahụ sheki akwụkwọ plantain eju awụsịa o nwere nke a na-akpọ njala amaghị m ọ dịzi ugbu a ihe ndị a dịcha nri ka nkụ that's why our forefathers mgbe ahụ ji wee lụọ ụmụ nwaanyị 7 ụmụ nwaanyị 37 children 70 children and all of them are feeding well ịhụkwanụ ha mgbe ahụ ha niile na-eriju afọ nri awụghị gịnị problem mgbe ahụ ime ọ dịghị ebe o buru ibu ha ga-enye aka n'ọrụ ugbo mee gị ọgaranya mgbe ahụ eji eme ọnụ n'ihikwanụ nri a na-achọ ndị ga-abịa rụọ dị arụpụta ya ọwụwa nke ugbu a
abịara nwee scarcity of food ka ụnụ ka na-amụkwa na-amụ ịmụ nwa ji akacha n'oge ogoro ọkwa ogoro apụwala o ji akacha n'oge ogoro gị sikwa n'uche o udu mmiri uche o ụgwa bịa chinju dukwu oyi na-atụ na the kind code wey dey oyi hug me o nwere oyi a na-akpọ oyi hug me ihu last udo oyi tụrụ ihu nke dị sie ya bịa mekwa increase tapara udu oyi ka tapara okomere ka a na-akpọ tapara agụgharịala ya wee bụrụ ya baby come and tapara na ahụ babela wata weather for two pregnancy for one mamela wata ọ dị gaa n'ihu nye aka anịtachidera eze ọzọ dịka ibe ya o ụmụaka ndị si n'ezinụlọ a na-azụzighị ọfụma na-awụ ihe inye egwu nye obodo threat ị ga-ahụ onye ke ụmụaka otu a ha shi line ya up onye ke na-ezu ohi onye ke na-agba akwụna onye ke a na-ahụ ya ebe ọ na-eme ihe dị aṅaa uche o their parents a ga-enweli ọnụ okwu ihe ha ga-ekwukwa ihe ụmụaka future onye ihe ezigbo ọzụzụ kedụkwana ihe ị ga-agwa ha chi ga-azụ ụmụ kedu ihe ị ga-agwa nwata dị otu ị na-enye ha ọzụzụ what are you going to tell him chi ga-azụ ụmụ ịkpọpụta nwata ụwa na-anaghị enye ya nri dị mma na-anaghị ọwụ naanị nri nwa na idiri love love and care nwatakịrị a na-azụ azụ n'idiri gịnị love ọ na-idiri pampering small ọ ya na-akpa pampa nwatakịrị ime ka nwatakịrị nwee that feeling of how a child ọwụ ị ga-amụpụta nwa gị zụrụ ọkpọ nkụ tolitewe nyewe ya training ndị ohi already na ya adịghị gị si ya jee bute 7 bars of pure water no transport Clara na-aghọta ya bụ ihe ịhụta ụtakịrị ya dọrọ na nga akpọkpọ nkụ isi ya abụbara isi ya atọ nụọ chawazie yelo n'ihi oke ahụhụ eze na-alọ alọ maka na enweghị dị toothpaste eji asa eze ahụ dịzi ka akpụkpọ ele eze araala nwatakịrị atọ nụọ wụrụzie terrorist already mgbe ọ bịara bịale anya ọ gaa skuul ejiri ya atụ ekwensu ejiri ya mgbe ọbụla achọwara onye ga-art ekwensu achọ akpa black sonye ya si ya come and the art devil for us you look like one ma ejiri ya art adibia mgbe ọ na-alọta ya ghọta na achọtara m profession m nwere ike lọta bụsi akwụkwọ ya switch over to ihe ọbụla wụ dirty work ya bụrụzie ihe ị chọrọ ka nwa gị bụrụ every child is handsome every child is gịnị beautiful Nigeria ka ihe sikwuru ugbu a ihe ọlọrọ ọhụrụ sikwuru ugbu a ịzụzie nwa gị lezie nwa gị anya gị mara na nwa dị mma ọmụmụ mami na aghọta mana ịbịa mụọ nwa metọsịcha nwa gị ekpo ya isi mgbe o kwesịrị n'owe ịzụọra ya akpa n'owe toothpaste eji asa eze n'owe agụmakwụkwọ bụ ịgba n'owe nothing ka anyị na-ekwu mara ma o nwere ihe anyị ga-ekwute ọzọ dịka ibe ya wee bụrụ ọ na-arụ ụmụaka ndị hụtara onwe ha n'ọnọdụ dị otu ahụ ịba uru na ndụ ọ na-ara ha ahụ ka ebe ha na-ebido no foundation ụmụaka bịa bido ụwa n'isi bịa gbujiri aka gworo onwe ha foundation ụmụaka hụtara onwe ha n'ezinụlọ dị otu a dị ka ndị life gbara 7-0 already before ha na-amalite ọ na-ara ahụ ha bịa na-ele onwe ha na-ele ụmụaka ndị ọzọ obi ọjọọ na-eme ha o nwere ọtụtụ ndị na-ege anyị ntị na mgbede ọbụla dị otu mkpụrụ ala your father no get mana unu ruru 7 na yard unu ruru 13 na yard otu mkpụrụ ala ụlọ nkịtị your papa no get mana ọ ka dị ndụ n'okpokagharịkwa kedu ịma na ọdụ gị survive n'ụwa rara ahụ ma Chineke na-agbata ha ọsọ enyemaka igo hard ịrụ na mekaniki rụcha onwe onye na-emepere gị ịgala ga mụọ ka esi agba akwa onwe onye na-emepere gị ịgala akwụkwọ ịgụkwara na SS2 onwe gị iji elewaye ka kpọpụta gị life gị adị frustrated arụla n'ụzọ dekwa ịgụrụọla gụ uche na admission ndị ọzọ na-achọ ka ị gara abawara aba ụfọdụ n'ime akpọpụta n'ihi gịnị enweghị resources ele potential iji pụta ụwa gbuo ya nna gị ka na-amụkwa asụ ya token your mother ka dịkwa ime ọ ga-amụ hakwa enwebekwa plan ekwushi o ezinụlọ ewere aka ha tinye onwe ha n'ihe isi ike na frustrate ụmụaka
ị hụrụ nwata ọbụla pụtara ụwa ma nna ya nye ya ezigbo foundation ọ na-adịara ya mfe ịba uru na ndụ. Nwata pụta nna ya enye ya quality education, ala dị, ụlọ dị, the pressure of rush wụ ihe ndị agaghị adị ya n'ahụ, ya achọwazie future ya maka na o nwere na base. O nwere na base. Kedu ka ị ga-esi kpọpụta nwa gị ụwa no base no foundation? O nwee ka o si kekọkọta aka kụkọta isikekpe gbakọtara mmadụ boy sọfa akata mee ka ya gị demand wa right. As if all right ebe ị na-enweghị sacrifice i mere na ndụ nwa gị so naanị ihe ị nụrụ agụchala naanị na ị mụrụ ya ị tụrụ ime ya ọ gụchala ihe i mere asị man. Onweghị redio afọ gị na mgbede agbanyụọ ya mami na nwata ka anyị na-ekwu mara ma o nwere ihe anyị ga-ekwute. Mma na-eme onwe ya ya eche na ọ na-eme ọbọ ị na-amụkwala mụkwa ka ị ga-azụli n'oge unu nọ na marriage ugbu a kemgbe 15 years unu lụrụ unu kwesịrị ibigodi na one bedroom flat from one room to the other from one room to the other. Gị na ụmụaka gị unu na-epugharị rutoro nwa gị nke ọzọ na onye ọzọ na-arahụ onye nke ọzọ na nebo unu na-arahụ ụmụ gị atọ nọ na nebo nọ na boy ndụ ụmụ gị aghasala tutu na ama ihe na-eme. Mgbe a ga-akpọ ụmụaka ndị nke nwaanyị aka ọjọọ ị ga-ama ma ndị ke nwoke uche akpagakwa ndị ka nwoke akpaga ọ dị egwu. Mmadụ ejikwala aka ya kuru nkịta ga-atagbu ya. Mmadụ ejikwala aka ya kuru nkịta ga-eme gịnị ga-atagbu ya. Mmadụ ka a na-arịa ọ bụghị Chineke. Onye atala Chukwu gịnị ụta ụwa bụ agụgụ isi ya na-atọkwala gị baby raidon chetakwa ego ole miliki na-ada n'ahịa chetakwa ego ole otu akpara isi na-ada n'ahịa. Amami na nwata a na-amagorola gị na-ada nkwa nwaanyị na-anaghị asụzi ude ịwọla prọfeshọnal chetakwa ego ole ihe na-ada n'ahịa Amami na nwata ụwa wee otu mbịa alaikiri nkoros a ebe ọ dị Igbo mụrụ ụzọ gbamọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm inye gị ogere ịkpọbata tinyeke n'ọnụ na ya bụ okwu anyị ji n'aka n'ihi ya bụrụ na ị chọrọ ịkpọbata nye ọsịsa na ajụjụ a gee ntị. Kedu ọghọm ọzọ i chere dị na nne na nna ịmụ oke ọtụtụ ụmụ? Kedu ọghọm ọzọ i chere dị na nne na nna ịmụ oke ọtụtụ ụmụ? Ya bụrụ na ị nwere ọsịsa bulie ekwentị gị ahụ kpọwa akara ekwentị ndị abụọ 0911 20022 0911 20022 maọbụkwa 0707 454 1014 0707 454 1014 maọbụ gị gaa na Facebook anyị garuo na Facebook chọọ maka Eko FM ISIOKWU FM gị kliki ịkpam nwee ike kiriwe anyị live ebe ahụ. Mgbede ọma Otopu na redio ya gazie Professor in practice ndewo Naval officer ya gazie Clara mgbede ọma adị m mma ọ dị m ka nwaanyị si adị ị na-eme disappear and appearing ndewo ka m chenụ gị happy new month na ka anyị gachi gị happy new month ka ahụ ga-emele gị kamgbe ndewo onye gị na-ekwu injinia Mike si akwa ma na-akpọ na mgbede ịkpa alụ ụkwa dị eze bete nwere ihe m chọrọ gị kọwara esi na eru n'abalị anụ akụ nkwa ele mkpa akwọgada ihe ịjụga mkpa ajụjụ ị na-ajụ m na mkpa ọ dị egwu akọwachila anya ma ma m nkwa ahụ olenu ndị ọbongo kọwụ ka a na-agba mkpa egwu mkpa ahụ a na-akwa a na-eji akụpụta ụmụaka nsogbu anọ ya gaji dịka ka m si ọnụ gbapụ oche na ndị jụrụ ịma wa ịfụna n'okpuru mgbe abụọ na ugbu awụkọ ụzọ ama m emenana a na-amụkọ ịma onye ọbụla onye chie m ụmụ nga ọ ga-azụ ịghọtala ọtụtụ ụmụ ugbu arịa mgbe enwere agwa ụmụ ya bikọs enwere ndị gakwa ụmụ na enweghị ahachi azụ ụmụ ha ejekpọrọ ụmụ ụfọdụ na mee ejekwana n'ihe mere ugbu ma abịakwa akụma ihe ịhụ ọnụ ke mere one day ewerela ọkụ ree na nwatakịrị na private park ya were kpọọ kandụl re ya n'ọka ma ọ dị ka nnọdụ onye ahụ mba mewọtaga ụmụ those kind things so ọ kata mma mgbe ị ga-amụ nke ị ga-azụri ịmụtụ mọchụ ụmụ na oke ọghọm na ya ụfọdụ nwere ike isi n'ime ọhịa na-emezi ihe dị iche iche ụfọdụ nwere ike ọgbama akwa sọm na-esozi ịna-achọ ewu naanị eri ji sọm ewu na-eri ji ya eru na-eji ịghọtala onye ọbụla chere mụrụ nke ọ ga-azụ gị
mụrụ nga ga azụrụ izu ọ bụ ọrịa bikọs enweghị ihe nọ na onye ọbụla mana ejikọ nwe ya ya gaziere m ndewo ya gaziere gị ezigbote ọya m ya bụ uche obi gị adaala ụda ọ dịkwa ka anyị gaa n'ihu na ekwentị nke akụchapụla mgbede ọma ya gazie ndewo ụlọ gbalị na ụkwanụ abalị a bikos ọghọm dị na oke mụjuru a ọ dị ụgbọ nọmba 1 enwere ụmụ nwoke dị anya ha na-enye ka nkụsa some of them awụsa na ọwụ na edide ọwụ sọfa ahụhụ ihe nwere ọ na-ate n'otu 40 years 45 years ya dịka ma ọ ya tọrọ mpe 60 years ọwụ ndị ka mụjuru a eji ike morning afternoon night anọ n'ụzọ ebe a n'ebale m maka oriri ọ ọpụtala ebe na-ebido afọ oke echiche ọghọm nọ n'ime tinkin ekekata ebido nwawazie kaka enwere ike na ha na-enwe kaka for morning class ọgụte n'uchiche ka ọ n'ike ọnụ ihe gbasara oke mmụnwa ọ bụla too much ọ na-ebe m tepụta na-ege metere ebere ha ya dị mgbe ọbụla nwere ụmụaka ụmụaka gasa na kọrịdọ ọ mụji amụji ọ gaghị na kọrịdọ adọghị iyi bọs ha dị na 1 room and all dị ha 7 so some of them dey kọrịdọ very bad very bad yeah. ndewo uche ọ dị ebe mmadụ mụrụ mmadụ 7 na 1 room na 1 room ha na-ehizi na kọrịdọ ọ nọ na-arahụ ụra n'ime ụlọ ebe ụnụ na-akụpụta mkpa ahụ ọnụ gị na di na-arahụzi n'ime ụlọ nọrọ n'ime ụlọ ebe ahụ na-akụ mkpa na-akụpụtazi ha na kọrịdọ ọ ya bụ nchịkọta okwu ka ọ dị na Facebook anyị n'ozi nke si n'aka Tosi na Ikenna ọsị my paper nwe ha chọrọ ikwu anyị ahụ na nke gị Emmanuel Osie ọ na-ele anyị live ya gazie pure water aha mmadụ pure water ọsị uche na ha anaghị anụcha anyị na mba itoolu biko ọkwa anyị gbara ụnụ si mere anyị ebere mere anyị obi ebere mere anyị ndidi ọkwa ya anyị na-eme maintenance oge na-adịghị anya anyị lọghachi ị ga-ama na anyị eme na gịnị anyị alọghachiela ka ọ dị ahụ na m nke gị chukwu ka ugbo ọsọ uche ịdịcha ka my grandfather eziokwu isi ụmụ nkọtọ neked ezibata ozi gị ya gaziere gị hụ grandfather gị kelere m ya nọ anyị ahụ na nke gị Jenny Gold ọsị mgbede ọma my people kedu ka anyị mere na ọ dị happy ịhụ anyị na ihe awụ first time ya gazie anyị ahụ na nke gị Ugeze Vivian ọsị Eko FM adịchaghịzi kile ahụ gịnị na-eme ahụ na m nke gị Jenny Gold ọsị uche ị na-eme ihe ọchị ya gazie anyị hụkwara nke gị na mgbede a Vicky Promzi ọsị mgbede ọma Uchenna Clara na Anita we are looking good ọsọ hụrụ anyị niile n'anya ya gazikwa anyị ahụ na nke gị Sapi isi ụmụ ọdụ amapụ okuku ọsị nne na nna na-akpaghị ego na-amụ ọtụtụ ụmụ na ọ na-eme ka ụmụ ha na-ebu ọnụ ọ na-ebute ụmụaka ndị a ọ na-eme ha ka ha na-ebu gịnị ọnụ na-eme ha na-aganye aka n'izu ohi keji survive ọnụ ama m ị na-aghọta ya gaziere gị Sapi ya bụ uchoro obi gị adaala ụda na mgbede a ewo nke a kụchapụla mgbede ọma Uchenna Clever ọnụ nwa grandma ya zara ọfụma ndewo Clara ka ime adị mma mgbede ọma Aneta ndewo Uchenna biko rifọm ekwu okwu chaja gị ahụ ọwa ego ole ọ ma zụrụ gị chaja ahụ chezara m ego ma chezara m your account number ka m zụra gị uche m ọsịsọ irela ala ahụ tupu ị na-azụ ya ayo nwaanyị nọ na di na-esi rice abụọ Uchenna ejiri chezara m account number irela ala ahụ na village you no go fit pay am irela ala ahụ na village you don sell am ntozi aka ga-ere ala bifo azụta biko ịmara ndị a na-ọtụtụ ibire ọnwụ mmadụ a na-eresi ọwa ebiri ihe ọkpọ nwa na mgbe ọkwụ ha nwa ọ dị ime ebiri ihe ibi na I'm talking to you now ọ dịkwa ime ihe ndị a na-ebi ụmụaka ndị ga na-anwechi ụmụaka 7 years a na-ebugharị pure water ọtụtụ ụmụ na-akpatacha ihe ndị ahụ ga-enwegodi enweta ego a ga-eji mana otu kọpụ ga-arịgodi for a day ụmụ ọtụtụ ụmụ ahụ adị ma gị jụọ ha sị na chi na-azụ nwa chi na-enye nwa
Nwe ihe ndị ahụ anaghị adịcha mma the end of the day ya kọtọrọ ụmụazị ndị ahụ oshi kọtọrọ ha agwa ọjọọ kọtọrọ ha eso na aba ihe ndị ahụ anaghị adị mma ndị niile na-amụ ọtụtụ ụmụ ha wepụ aka n'ọtụtụ ụmụ na conclusion awụrụ uche na ezile Clara nsogbu maka chacha gị na-acha mmiri mmiri biko dewe ọ dị ego ị ga-agwakwanụ Clara ya kwụsị ịdị na-ewere chaja mmadụ na-acha mmiri mmiri as simple as ka ọ dị na mgbede anyị ahụ n'ozi gị ezigbote oyi m Precious ehiri m ọsọ ekele m ọnụ ndị nke m kedu ka anyị mere anyị dị mma ọsị ọgụ uche biko na nchefu chaja ahụ na nje zoro ọzọ na adị m bigger than that onye gbara gị ịma my network ọsị Anita you are welcome back n'ọgụ uche nna o hụrụ di na nwunye na-amụ oke ọtụtụ ụmụ ha anaghị last long believe it or not na at least 4 or 5 children dị okay ka inwe ike nyekwanụ ha agụmakwụkwọ bụ gịnị ịgba na ọ bụ n'ebe a ka ọ na-erest case ya n'ụlọ ọvụrụ anyị thank you so much Precious ehiri ịkọọla ya bụ nkwa n'isi egwu eziokwu ga-adị na-edu gị na-aga na-eje na-eme gịnị na-abata Chimezie Precious ọsị mgbede ọma sa my man ọsị happy new week ya gaziere gị nọ wee bụrụ ya ka ọ dị ahụ na nke gị Ifeanyị Beauty ọsị Uncle Uche you are very funny o ọsị mgbede ọma na ọ ya ma mere o ji tunu pagide na mgbede a wee bụrụ ya ka ọ dị anya ahụ na nke gị Kelechi Emele ọsị Uche na Clara na netwọk anyị na-edistọbụ we are working on it ya gazie mgbede ọma Uchenna Clever Ọnọha ndewo Clara na Anita ndewo adị m happy te nwetala m unu anyị gbalịala gaa n'ihu aha m Dr. Hyacinth Emele ụmụ edibe bekee echi m eze mba na Ngọkpala local gọọmenti akpọ ndewo nụna ya nụ na m ndị nụkọwa okwu unu bara uru taa ya okwu ịmụ ụmụ kara ka mmadụ nwere ike ịzụ ana m achọ ịkọwa na anyị ma na o nwekwara ndị na-amaghị na o nwere health family planning enyi dịkwara ịkọwara ha o nwere health family planning a na-eme n'ụlọ ọgwụ niile dị iche iche ndị a na-amụ ụmụ ị ga-adị surprise o nwere ndị ụfọdụ n'ime ha na-ama na o nwere ihe a na-eme n'ụlọ ọgwụ ime ka mmadụ kwụsị ịmụ nwa ana m eme advice a ga-agwakwa ndị mmadụ dị ha na o nwere ihe a na-akpọ family planning a na-eme na hospital niile dị iche iche ọ bụla adịghị na health centers nọ na our rural communities enwechiri ebe a na-eme family plan ndị free family plan and ọ dị n'ụdị dị iche iche enwere nke wee gbụgba ọgwụ a na-agba bụ ndị a na-anwụ anwụ nwere ndị a na-etinye n'ahụ so ndị a niile na-ama oke ụmụ ana m asị ha jisie ike ga-ama ihe family planning na ana m ekwu ihe a n'ihi na ahụla m onye nwụrụ ụmụ 5 bịara ụlọ ọgwụ mgbe m jụrụ ya n'ihi na ahụrụ m na ochicha ego ndị ihe mere ji mụọ ụmụ 5 ọ sị na Chineke nyere ya nwanụ ya ga-ebu so ọ dị mkpa ime ha mara then ihe m jikwa ekwuga ihe ahụ na oge mbụ oge a mụrụ anyị nwa dịka abụ m nke 7 na ime ụmụ mma m mụrụ mgbe ahụ e nwere n'uji nwee life dị easy mgbe ahụ so but ọ bụrụ na anyị na-asị mana amụkwala nwa n'ihi na ihe siri ike ugbu a ihe a na-akọwa ugbu a ịkpụ ụmụ 3 Omi ga-afụ ha na yunivasiti ime ihe ọ pụtara iti nwa gị na yunivasiti ndị nwere anaghị ekwulu okwu anaghị etinyekwa tuition na yunivasiti ugbu a ndị private federal universities onwe ndị na-ama anụ gọọmenti kwuwulu okwu n'ihi na ọ dịla difficult ugbu ịrọn the university without tuition fee and eme ya ike ga na-akwụ na yunivasiti ga-egbuchi ibu karịa ka ọ dị ugbu a so ọ dị mkpa na a gwara ndị nwaanyị na-amụ nwa gị mụrụ ole 3 mụrụ 4 dị na-agba mebie eke onye agha ha dịka ka gị na di gị si nwe ihe nweda unu akwụsị na 3 na 4 mana amụgokwala 4 dịka o si dị onye m si magwa unu ndewo ya gaziere gị wee bụrụ ya ahụhụna m ozi gị na mgbede a Ike Patience ọsị mgbede ọma my wonderful family n'ịhụrụ topic a na o hitiri differently na ọma otu onye ọgwọ ha bi n'otu ọnụ ụlọ ha nwere 9 children na children ụmụaka ndị akpa n'ọwa ihe nna ha mere n'ime abalị ka ha nwa na-apụta na-eme n'ihe na ha na-emecha na-ele ndị nke ntakịrị na-emekwa otu ihe ahụ ị na-ahụ ya amami na ghọta na nke nwatakịrị bịara na-ekwu na gwara n'ịbọ ya na dadi ya ji akụgbu ma ọ mee ya every night ịhụnanya ya ịma a na-ekwu ya o nwere ndị na-agaghị aghọtachi ụmụaka na ịhụrụ ịkọpụ ihe ọjọọ ọ na-adịara ha mfe ụmụaka hụ ihe ọjọọ ịkọpụ ya ọ na-adịara ha gịnị mfe mere ịbụrụ onye nna na-aṅụ ihe ọṅụṅụ ị hụrụ nwa gị na-akpachapụ ya anya ọ ga-aṅụkwa ya ọ na-ara ahụ igbochi nwa gị
iji aṅụ ihe ọṅụṅụ gị chọọ igbochi nwa gị ka ọ hapụ ịṅụ ihe ọ na-ara ahụ maka na ọ na-ele gị ha na-aka amụta nke ha na-ele gị na-eme karịa nke ikwughị ekwughị n'ọnụ mgbe ụfọdụ ị na-edunye ya sị ya jee zụtara gị one day ọ ga-azụta ya were ofu gbaa na akpa sị gị na ọ dafuru adafu gaa na backyard jee ṅụwa ya ka ọ marakwa ihe ada dị ya na-eme gaa n'ihu nwaanyị ọma na nke a si n'aka Don I ka ọ sị Uchenna na ị hụrụ ọtụtụ ụmụaka ụmụ ọtụtụrụ ụmụ na ọ na-aka adị mma mgbe ihe dị mma ekwe na ọta ha na-abịa nnọọ bịa too bachara gị uru mgbe ahụ ka ọ na-adị mma mgbe ahụ ka ọ na-aka adị mma na ụmụaka ahụ ihe ị mụrụ bachara nnọọ too bara gị uru ị na-aghọta nọ mgbe ka ọ na-aka adị mma ndewo ya gaziere gị nọ Don Ike mgbede ọma Ndewo Uche. Ndewo. Clara ndewo. Ndewo. Anita ekelele m. Ndewo mgbede ọma. Mgbede ọma na ọwa ama na-esi Uche street akpọ. Gaa n'ihu ama. Ọ na-ekwutechala ya beti ịma ihe a dọk ahụ kwuru Isent emele. Enwere iko na amaghị onye ọwa enwere m ọchị amanụ ndị Medical Association ọwụ m nnukwu mmadụ na ọhịa m chọrọ ikwu ka o kwuru ihe ahụ ya ọrụ ma eke ịlụ na di na nwaanyị ịkụ nkwa kesọ ụnụ kpọrọ ya gịnị ka ahụ ihe agaghị agbaghị ya agbagha kama onye chọrọ ime ka ọ hapụ ime ọtụtụ ụmụ ya eme ihe ahụ Dr. Emele kwuru ekwu eche nnọọ nga ihe niile rubere isi ihe ahụ na-ekwukwanụ ma ụfọdụ ụmụ nwaanyị na-akpatakwu ya ụchakwa ụmụ nwoke ụmụ nwaanyị na-akpata ụfọdụ ụmụ nwaanyị na-akpata ya bete oge dị ugbu a n'otu ihe si dị ugbu a eche m na enwe nne na nna isi kpakọtara ọnụ ga-eji amụma ụmụ mụrụ nga karịrị ha a na-eme ya eme ugbu a ndewo na amasị Uche steeti na akpọcheni ya gaziere gị nọ ama ka ọ dị Igbo mọrọ nze mama ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere je wetara gị akụkọ ụwa bụ nke ga-abịara gị kpọmkwem mgbe ọ kụrụ elekere isi nke mgbede a n'ihi ya nọrọkwa ebe ahụ agagharịkwala gị o jirila otu nkeji gata elekere isi nke mgbede n'ụlọ mgbasa ozi Eko FM 100.7 Owerri anyị gbamụrụ nze ma mụọ ọzọ asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kpara oge ya o were aka ya darara onwe ya na-atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkọtakwanụ mma ekwu abịagba ama ihe riri n'ikpeazụ gerenụ akụkọ ụwa nke mgbede taa bụ Mọnde abalị 15 nke ọnwa 12 afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Eke na mbụ gerenụ isiokwu ndị ahụ bụ isi mụnwa bịara nnọọ lecha anya wee si oke ka mmalitekwawa okpo na mgbede taa onwe ka isi tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anụrụ
n'otu pati ADC na steeti Ọshụn ebola otu pati APC ebubo na ha na-ama amụma ịkọwasa otu pati ha. Ị ga-anụrụkwa na ndị obu egbe awakpola steeti Kogi gbuo mmadụ 4 tọrọ ọtụtụ ndị mmadụ gbafuo. Ị ga-enwekwa ohere nụrụ na ụlọ ikpe akachapụla akwụkwọ steeti 11 n'ala anyị gbara megide nkwụsịtụ n'ọrụ onye isi ala Tinubu kwụsịtụrụ Fubara dịka gọvanọ steeti Rivers. Okwu na-eso akụkọ nke taa ga-ekpu maka ọnwụ na ndụ Ukeria Mgbafọ ụzọ ahịa ndị m ihe Okorie nta bụ onye a na-etu Ọrameze. Mgbanụ tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka uche ka inwe ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m na mgbede taa. Onye unu ga n'olu ya bụ mụnwa na onwe m Uchenna Clever Ọnụọha. Ndị otu pati Akọdụ pati na steeti Ọshụn apụtala kpuo n'otu pati APC na-ama amụma ịkọwasa otu pati ha dịka ha kpọpụtachara gọvanọ steeti ahụ bụ Ademola Adeleke dịka onye ga-eji ọkọlọtọ otu pati Akọdụ pati azọ ọkwa gọvanọ steeti Ọshụn n'afọ 2026 na-abịa abịa. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na dịka otu pati Akọdụ pati na steeti Ọshụn kpọpụtachara gọvanọ Ademola Adeleke dịka onye ga-eji ọkọlọtọ otu pati ha azọ ọkwa gọvanọ steeti Ọshụn n'afọ 2026 na-abịa abịa. N'otu ọzọ na ya bụ otu pati Akọdụ pati bụ otu nwa amadi aha ya bụ Maxwell Mgbuden nọ n'isi ya kpọpụtakwara onye ọzọ dịka onye ga-eji ọkọlọtọ otu pati Akọdụ pati ahụ azọkwa ọkwa gọvanọ steeti Ọshụn. Ka ọ dị onye isi oche ya bụ otu pati Akọdụ pati na steeti Ọshụn bụ pastọ Victor Akande apụtala tie mkpu n'oke olu ma kpuo na nke a bụ iji kụnye mkpụrụ osu ayara na-adịghị n'otu na ya bụ otu pati Akọdụ pati na steeti Ọshụn. Ndị bi na Calabar bisi steeti Cross River eburula abụ ekele ha ka gịnị bugara gọvanọ steeti Cross River bụ Basi Otu maka ụgbọala bọọsụ ga-adị na-ebu ndị mmadụ eme njem n'efu bụ nke ya bụ gọvanọ Otu bupụtara iji nyere ndị mmadụ aka n'ime njem n'oge mmemme ekeresimesi a na ya bụ steeti Cross River. Ya bụ gọvanọ Basi Otu kwuru na nke a so na atụmatụ o ji wụchaa n'ọchịchị ya. Ya bụ gọvanọ Otu dịka a na-emerube mmemme o ji bupụtara ọhaneze ụgbọala ndị a kwuru na nke a ga-eweta aṅụrị na ịdị n'otu n'etiti ndị steeti Cross River ọkacha n'oge mmemme ekeresimesi a. Ka ọ dị ndị bi na steeti Cross River akọwala atụmatụ a dịka nke magburu onwe ya ma kpuokwa na nke emeela ka ime njem gbaa gburugburu Cross River dịara ha mfe. Ndị obu egbe bụ mgbe ọgụ ha ka gịnị awakpola otu ụlọ ụka ọ bụ dị n'obodo Ayetoro Kiri nke kansụl ime obodo Kababunu nke steeti Kogi gbuo otu onye gbim ozu ya dọrọ ma tọrọ mmadụ 20 larie. Nke a na-abịa dịka ndị obu egbe wakpokwara obodo Okagi na obodo Elai dịcha na kansụl ime obodo Mopamuro nke ya bụ steeti Kogi gbuokwa mmadụ 3 ma tọrọkwa ọtụtụ ndị mmadụ gbafuo. Ọ bụ onye isi oche ya bụ kansụl ime obodo Mopamuro bụ Honorable Ademola Bello bụ ya mere ka ọhaneze mara maka nke a. Ọ dị nnọọ mkpa ichetara gị na n'abalị 30 nke ọnwa Nọvemba gara aga na ndị obu egbe a wakpokwara ụlọ ụka Cherubim Seraphim dị n'obodo Ejiba nke ya bụ steeti Kogi tọrọkwa ọtụtụ ndị mmadụ ma manye isi n'ime ọhịa. Ka ọ dị ndị bi na kansụl ime obodo ndị a akpọrọ aha akpọkuola gọọmenti n'otu ọrụ nchekwa dịgasị iche iche ka ha mee ngwa gbatara ha ọsọ enyemaka tupu ya bụ ihe riri ụtara arachapụ ofe. Ụlọ ọrụ onye isi ala site n'ọnụ onye otimkpu onye isi ala Tinubu bụ Bayo Onanuga apụtala kpuo na onye isi ala Tinubu agaghị anwa ya anwa jiri ndị EFCC akpagbu ndị otu pati ọzọ. Okpu Onanuga na-abịa dịka Atiku Abubakar na Peter Obi pụtachara ma boo onye isi ala Tinubu ebubo na o ji ndị EFCC akụ ndị otu pati ọzọ mgbọrọ. Mana ka ọ dị Onanuga akọwala akụkọ dị otu a dịka nke na-eruju ya afọ ma bụrụkwa nke otu mkpụrụ eziokwu na-anọghị n'ime ya. Ya bụ Onanuga kwuru
na ngafere ndị mmadụ na-agafere n'otu pati APC bụ nke ha mere na mmasị ha. Opekata mpe mmadụ 4 anwụọla n'ihe mberede okporo ụzọ kpụ ọkụ n'ọnụ hịọtụrụ n'ụbọchị Sọnde ụnyaahụ n'okporo ụzọ si Lokoja gawa AJUJU nke steeti Kogi. Ọ bụ onye sektọ kọmanda otu ọrụ nchekwa okporo ụzọ FRXC na ya bụ steeti Kogi bụ Tenimu Etuku bụ ya mere ka ọha na eze mara maka nke a n'ụbọchị taa bụ Mọnde. Ya bụ Tenimu gara n'ihu kọwaa na mmadụ 11 ndị nwetara ihe mmerụ ahụ na ya bụ ihe mberede okporo ụzọ bụ nke metụtara ụgbọala bọs eji ebu mmadụ 18 eme njem. Ya bụ onye sektọ kọmanda otu ọrụ nchekwa okporo ụzọ FRXC na steeti Kogi gara n'ihu kọwaa na eburula ndị nwetara ihe mmerụ ahụ na ya bụ ihe mberede okporo ụzọ gaa ụlọ ọgwụ ma bụrụ ndị tụfuru ndụ ha na ya bụ ihe mberede okporo ụzọ ga-adọnye ha n'ụlọ ọba nchekwa ozu. Ụlọ ikpe okpecha ọgwụ ala anyị bụ Supreme Court anọrọla n'ụbọchị taa bụ Mọnde kachapụ akpụkpọ steeti 11 bụ steeti ndị otu pati PDP na-achị n'ala anyị gbara onye isi ala Tinubu maka nkwụsịtụ n'ọrụ ya bụ onye isi ala Tinubu kwụsịtụrụ fubara ọrụ na steeti Rivers n'abalị 18 nke ọnwa Maachị gara aga nke afọ a. Ya bụ steeti 12 gbara ya bụ ụlọ ikpe na onye isi ala Tinubu enweghị ikike ịkwụsịtụ gọvanọ agbadoro ọkpọ n'ọchịchị onye kwuo uche ya bụ demokrasi ma họpụta n'ọkwa ọchịchị. Mana dịka ha nọ na-eleba ya bụ ikpe anya n'ụbọchị taa bụ Mọnde, ndị ọkaikpe ziri ezi nke panelụ mmadụ 7 na ya bụ ụlọ ikpe okpecha ọgwụ ala anyị kachapụrụ ya bụ akwụkwọ steeti ndị a gbara ma kwuo na akwụkwọ ahụ ha gbara eruji afọ. Okwu na-eso akụkọ nke taa ga-ekwu maka ọnwụ na ndụ Eukeria Mgbafọ ụzọ ahịa ndị m ihe Okorienta bụ onye a na-etu Ọrameze. Gerenụ ya n'uju. N'abalị 7 nke ọnwa Mee afọ 1944 kpọmkwem n'obodo Ụmụdịọha dị na kansụl ime obodo Ihiala nke steeti Anambra, ezinụlọ Maazị na Oriakụ Ọrameze bupụtara udu egwu ha ịṅụrị ọṅụ maka mkpụrụ olileanya a kụrụ n'ezinụlọ ha bụ ọmụmụ nwata nwaanyị bụ sọ mma bụ Eukeria Mgbafọ ụzọ ahịa ndị m ihe Okorienta bụ onye a na-etu Ọrameze. Ya bụ Eukeria a na-ekwu okwu ya bụ nwa nke 3 ma bụrụkwa nwa nwaanyị nke 2 nke nne na nna ya bụ ndị mara mmiri ma chaa aṅụ n'ịzụlite ya. Dị ka o mechara afọ ole na ole a mụchara ya, chi abịa were ehihie jie dị ka nna ya bịara nwụọ. N'ihi ya ibu ịzụlite ya bụ Eukeria na ụmụnne ya adakwasịzie n'obo nne ya bụkwa n'ibu nne ya ji amara Chineke wee buo. N'ikwu eziokwu, ihe eji azụlite ụmụaka ndị a ebughị ibu, mana site n'idu uchu ya na okwukwe, nne Eukeria zụchara ya na agụmakwụkwọ elementrị bụkwa n'ihe na-adịghị mfe ime n'oge ahụ. Dị ka o nwetachara agụmakwụkwọ elementrị tinyere olileanya o nwere na echi ga-adịara ya mma, Eukeria gara Aba bụ nke dị ugbu a na steeti Abịa ka ya na nwanne ya nwoke nke tọrọ ya bụ Maazị Ugboọma Ọrameze biri. Ebe ahụ ka ọ nọ mụta ka esi eji igwe kọmputa ede ihe ma na-ebipụta akwụkwọ. Ọ bụ mgbe ahụ kpọmkwem mgbe ọ dị afọ 15 ka ọ nabatara Jizọs Kraịst dịka onye nwe ya na onye nzọpụta ya site na nkụzi otu nwaanyị ọwụ ama dịka Oriakụ Dorati Ogu Adịmma Alịọha bụ onye ya na ya bikwara mgbe ahụ. Ya bụ Oriakụ Dorati Ogu Adịmma Alịọha gakwara n'ihu zụlite ya n'ụzọ nke onye nwe anyị tutu ruo mgbe Eukeria gbanyesiri mgbọrọgwụ ike n'ebe Kraịst dị. Ya bụ mgbapụta Eukeria nwetara n'ebe Kraịst dị abụghị ihe dịara ya mfe, dị ka ndị nọ ya gburugburu ji maka nke a achị ya ọchị ma na-akwa ya emo. Iji wee maa atụ, ihe eji akpọkarị ya mgbe ahụ bụ agbọbịa Jizọs, bụ nke pụtara nwaanyị nyefere onwe ya n'aka Jizọs. Ndị mmadụ ji achị ya ọchị mgbe ahụ ma na-akwakwa ya emo mgbe ahụ n'ebe ha bi. Ekenyewe ndị mmadụ oke mgbe ahụ, a ga-asị ya gaa were nke ya n'aka Jizọs. Okpukperechi ya anaghịkwa amasị nwanne ya nwoke ahụ ya na ya bi,
n'ihi ya eji maka nke a kpọlata ya. Emechakwara wepụ ya n'otu ụmụ nwaanyị bụ ebe ọ lụrụ di maka na ọ jụrụ ịganye aka n'ihe megidere okpukperechi ya. Mana n'agbanyeghị ihe ndị a niile, okpukperechi mama ka kpụkwa chim ma bụrụ akwa akpọrọ. Mgbe o ruziri n'afọ 1970, mama zuteziri di ya bụ Maazị Clement Chihoka Okorienta, bụ onye o zutere dịka Chineke si wee chọọ ya. Ha abụọ emechaa lụrịta dịka di na nwunye. Ha abụọ hụkwara onwe ha n'anya ruo n'ọnwụ. Mama hụrụ ezinụlọ ya n'anya n'ụzọ na-enweghị atụ. O ji ekpekarị ekpere abalị na-achọ iru Chineke maka ọdịnamma ezinụlọ ya. Ọ bụ mama ji ebu ụzọ atụpụ ụkpụ ma o nwee ka otu onye n'ime ụmụ ya si nweta ohere agụmakwụkwọ na mahadum. Ka ọ dị ugbu a, ụmụ ya niile bụ ndị gacharala akwụkwọ. Mama gosipụtara nnọọ ezi nwaanyị ahụ akwụkwọ nsọ kwuru maka ya na akwụkwọ ilu isi 31. Egwu Chineke agbụchala nnọọ ntọala akparamagwa ya. Mama dị nnọọ nwayọọ, mana ọ bụ ya nwa bụ onye siwere ya na-agbọ n'ịgba niile nna anyị tiri. Ọ bụ onye agha ekpere kpenyere ma kpenyesi ike n'ihe niile kpere omume n'ebe Chineke dị. Mkpụrụ dị otu a ka ọ kụnyekwara n'ime ndụ ụmụ ya bụ ndị ji ahụkarị ya mgbe ọ na-ekpe ekpere ma hụkwa ọzịza azara ekpere ya. Aha ọ rụrụ ya bụ Mama Chọọchị, ebe ndị ahịa ibe ya ji akpọ ya daa ya oke. Mama biri ndụ ya niile maka onye nwe anyị, ebe ọ rụkwara ọrụ n'ọkwa dịgasị iche iche n'ụlọ ụka. Ọ bụ nnọọ ezi onye okpukperechi ụka Kraịst ma rụọkwa ọrụ n'ogo dịgasị iche iche n'ụlọ ụka Assemblies of God Nigeria. Ọ bụ onye ji ekpe ukpe ma bụrụkwa onye nkụzi Sunday School. Ọ rụkwara ọrụ dịka onye Deaconess ma mechaa kwa bụrụ onye ndu ụmụ nwaanyị ya na onye ndu distrikti ụmụ nwaanyị ụlọ ụka ya tutu ruo mgbe ọ gara ịnọ na nke ụmụaka ya na mba Amerịka. Mama ji enwetakarị aṅụrị n'ikesara ndị ogbenye na ndị ụwa na-atụ n'ọnụ ihe o nwere. Ọ dịkwa njikere mgbe ọbụla ịgbazi ma tụziere mmadụ aka ma o nwee ebe kwesịrị ka a gbazie onye ahụ. Kwa ọtụtụ ugboro ka ọ na-agba mbọ inyere ndị mmadụ aka. Mama mụrụ ụmụ 8 bụ sọ mma, ụmụ nwaanyị 6 na ụmụ nwoke 2. Ha niile dịcha ndụ ma na-eme nke ọma. Ekele dịrị Chineke. Mama tụkwasara obi ya n'ebe onye nwe anyị na onye nzọpụta anyị bụ Kraịst Jizọs dị tutu ruo mgbe ọ nwụrụ dịka ọ gbachara afọ 80 bụ 80 years. Ịga hụ ihu onye ọ hụrụ n'anya nke ukwuu. Mama bịara, ọ hụrụ, ọ lụkwara ọgụ ma nwetakwa mmeri dịka ọ gbachara ọsọ ndụ ya dịka o kwesịrị ma mezuokwa ihe niile ọ bịara ụwa ime. Mama UK esorola ndị nsọ na-agụ egwu ma na-ekelekwe Chineke ruo ebighị ebi. N'eziokwu, ịgụọla anyị agụrụ mama. Ike gị, ịdị uchu gị, ịhụnanya gị na okwukwe gị emeela anyị ihe anyị bụ taa. N'ihi nke a nakwa n'ihi ọtụtụ ihe ndị ọzọ, anyị na-ekele gị. Obi anyị ejupụtala n'anya mmiri, mana okwu nke Chineke ịkụziere anyị ewetarala anyị nkasi obi ọ rara ahụ. Mana anyị ga-asịrịrị gị laa n'udo. Imeela nne anyị bụ sọ ụtọ. Ịbụ nnọọ mmụọ ozi ụkwụ siri ike n'ala. Laa n'udo Mama Chọọchị. Laa n'udo daa ya oke. Ka mkpụrụ obi gị zuo ike n'ebe onye nwe anyị dị tutu ruo mgbe anyị na gị ga-ezute n'ụbọchị mbilite n'ọnwụ. Onye binyere aka n'okwu na-ese akụkọ a bụ Silva Okorienta n'aha ezinụlọ ahụ. Ya bụ okwu na-ese akụkọ nkịtị nụrụ bụ nke kwuru maka ọnwụ na ndụ Eukeria Mgbafọ ụzọ ahịa ndị m ihe Okorienta bụ onye a na-etu ọrameze bụ Silva Okorienta dịrị ya n'aha ezinụlọ Okorienta ebe a gụrụ ya n'ụlọ mgbasa ozi anyị. Anyị gbamụrụ nze ma mụọ ọzọ ozochala ma gbachaa asị ebe ọkụ nyụrụ ose wụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa, mana tupu m achịkọba ya geghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị goziri ntị nke ọma na mgbede a, eji m n'aka na ị nụrụ mgbe anyị wetara gị akụkọ kwuru n'otu pati ADC na steeti Ọshụn ebola otu pati APC ebubo na ha na-ama amụma ịkụwasị otu pati ha
emere m ka ị nụrụ na ndị obu egbe awakpola steeti Kogi gbuo mmadụ 4 tọrọ ọtụtụ ndị mmadụ gbafuo. Emekwara nke ịghọta na ụlọ ikpe akachapụla akwụkwọ steeti 11 n'ala anyị gbara megide nkwụsịtụ n'ọrụ onye isi ala Tinubu kwụsịtụrụ fubara dịka gọvanọ steeti Rivers. N'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a, ka mụ onwe m bụ Uchenna Clever Ọnụọha bụ onye si n'olu ndị ngere mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ agagharịla agagharị ya bụrụ ma anyị lọghachi anyị arazie ya bụ dara ka ọ dị dadarara emekwala ngagharị nwene. Kodi gbamoro nze ma ọzọ ndị ọbịa anyị awụchago our guest are here.